ka m dubatazie Primate George si Njoku maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko gee ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Ebe anyị nọ taa bụ Be Imitators of Christ God. Come, let us make man in our image. Maturity and Divinity Series. Ya bụrụ na onye nṅomi Chineke. Bịakwanụ ka anyị mee mmadụ n'oyiyi anyị. Maturity and Divinity Series. Ya bụ ịdị dịka ọdị Chineke si chọọ na ntozu oke n'ime onye nwe anyị. Oh, Heavenly Father, nna nke ebi n'eluigwe, Yahshua the Messiah, onye nsọ nke Israel, bịa metụ ndị na-aṅa ma ntị aka n'obi ka ha wee nabata eziokwu na-akụ ilu n'ihi mgbapụta nke mkpụrụ obi mụ na ha site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Nwanna m, be imitators of Christ God. Come, let us make man in our image. Chineke kwuru n'akwụkwọ nsọ sị, bịanụ ka anyị mee mmadụ n'oyiyi anyị. Pọl asị, bụrụnụ ndị na-eṅomi Chineke. N'akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 1 ruo na 2, na akwụkwọ Jenesis isi nke 2 amaokwu nke 27. Kedu ihe okwu a pụtara? Ọ gịnị mere onye nwe anyị ji sị, bịanụ ka anyị mee mmadụ n'oyiyi anyị? Pọl asịkwanụ, bụrụ ndị na-eṅomi Chineke. Olee ihe mejikwa ihe dota? Ajụjụ ọzọ abụrụ, ị na-eṅomi Chineke? Chineke nke m na-ekwekwu ya bụ Chineke a m na-ekwe bụ onye kere eluigwe n'ụwa nke okike. Maka enwere chi ndị ọzọ, mana onye nke a bụ Chukwu okike, onye kere eluigwe n'ụwa, ka ihe na-ekere eke, mana ọ dị onye kere ya. Ị na-eṅomi ya? Ọ dị mma. Ọ bụ onye a kere ndị mmụọ ozi, kesịa ndị mmụọ ozi, mesịa kee ụwa, mee ya ụbọchị 7 n'ime izu, bịa na nke 7 kwụsị. Akwụkwọ nsọ sị, n'ezigbote amamihe ya ka o mere ya site na Kraịst. Kraịst ya bụ okwu ọnụ ya ka o mere ka ọ ghọọ mmadụ. Okwu ọnụ ahụ wee bụrụ Kraịst. Ike ya wee bụrụ Kraịst. Lee ya n'akwụkwọ Proverbs 3:19. Ilu ga Solomon isi 3 amaokwu nke 19. Genesis 1 down. Akwụkwọ Genesis isi nke 1 gụchaa ha. Genesis isi nke 2 amaokwu nke 1 ruo na 3. Na akwụkwọ John isi nke 1 amaokwu nke 1 ruo na 10. Kraịst na-adị ndụ. Ngwa ṅaa ntị. Listener, bekee kwuru, ezi enyi m. To imitate God simply means to hate what God hates and love what he loves. Okay, do you love what he loves and hate what he hates? Ihe bụkwanụ mmadụ iṅomi Chineke bụkwanụ ịkpọ ihe Chineke kpọrọ asị asị. Nwe ihe Chineke hụrụ n'anya n'anya. Ajụjụ zaa ya. Ihe Chineke hụrụ n'anya na ahụ ya n'anya. Ihe Chineke kpọrọ asị, ịkpọrọ ihe ahụ asị ka hụrụ ya n'anya. Ngwa n'anya, ụwa kpọrọ Chineke asị nke ama ka a na-eme ya. Ha wee hụ n'anya ihe Chukwu kpọrọ asị. Ha hụrụ Setan n'anya. Sị m n'otu ole, nna, ọ bụ na ọ ihe ọchọ ya ka ọtọ mmadụ na-eme taa. Nna, ụzọ ha dị obosara, sara mbara, onye ọbụla na-esi na ya na-aba. Kraịst sị, do you love me? If you love me, keep my commandments. Ị hụrụ m n'anya? Debe iwu m. Onye kwuru? Chineke. Akwụkwọ Proverbs isi 8 amaokwu nke 3. Matthew 7:21-23. Ọ bụ ọkwa ịkpọ Kraịst n'ọnụ enyi. Jizọs Kraịst ekwucha n'okwu ja eze. Aha, ị na-emezi na ị na-eme o. Kraịst ekwuzi ụkwụ n'ihe niile. Ọ bụghị ịkpọ Kraịst. Ọ sị na onye na-akpọ Kraịst ma ị naghị eme uche nna nke bi n'eluigwe. Uche nna nke bi n'eluigwe. Uche Chineke bụ onye bi n'eluigwe. Nekwe ya ebe ahụ. Kwa John isi 14 amaokwu nke 15. John 15:18-20. Ị hụrụ ya? Ụwa kpọrọ Kraịst asị. Gị nwa ị kpọrọ Kraịst asị. Ị gasịrị mba. Ọ bụ na ọlụgụ bụ ọlụ ọchịchịrị. Bụ na ị na-ebi ndụ n'ime mmehie, ị kpọrọ Kraịst asị. Christ God made you and I in his image for us to live and be imitators of him. Chineke mere anyị ka anyị wee bụrụ ndị na-eṅomi ya. To subject yourself to the perfect will of God. That is the only way to fit in to this category. Imitators of God. Ọ bụ ime uche Chineke, ịbụ onye na-eme uche Chineke ga-eme ka ị bụrụ onye na-eṅomi Chineke. Ị gaghị abụ onye na-eṅomi Chineke mgbe ị na-adịghị eme uche Chineke. Ọ bụ ị na-eme uche Chineke, ị bụrụ onye na-eṅomi Chineke. Imitators of God. There's no way you can be an imitator of God when you don't do his will. Read 1 John chapter 2,
verses 15 to 17. Matthew 7, 21 to 23. Luke 22, verses 42 says, Father, if it is your will, take this cup away from me. Nevertheless, not my will, but yours be done. Onye nwanyị, ọ bụ uche gị. Wepụ gị iko a n'ebe m nọ. Mana otu o si na dị, ọ bụghị ka eme ihe m na-achọ, ọ ka eme ihe gị nwa bụ Chineke bi n'eluigwe na-achọ. Otu aka ọ dị. Onye na-ekwu ihe a Kraịst mgbe ọ nọ n'anụ arụ otu a. Mana taa ụmụ Chineke chọrọ ka ọ bụrụ uche ha ka a ga na-eme. Ha na-emezi uche ha asọ uche Chineke. Sekpụrụ Chineke n'aka na-aga, ọ bụzi Chineke sekpụrụ ha n'aka na-aga. Ọ bụ ihe a bụ ihe na-eme ka mmadụ bụrụ ezi nwa nke Chineke. Ị ikepụta gị abụ nwa nke Chineke maka na ya na-aga chọọchị biri n'ụlọ ụka. Ọ dị mma ịga ụka, ọ dị mma dịsi ike, mana n'ihi na onye na-aga chọọchị na-enwomi Chineke. Maka Chineke na-agakwa ụka otu a. Ṅaa ntị. Mana ihe ga-eme ka ị bụrụ ezigbo nwa nke Chineke bụ onye na-eme uche Chineke. Ma ọ bụ na ọ bụ otu a, ebe nwa ekwensu. Brethren, it is never the will of God for you and I to live in sin. Ọ bụghị ọchịchọ Chineke ka mụ na gị na-ebi n'ime mmehie. Ọ bụghị ọchọ ya, ọ bụghị uche ya. Anyị na-ebi n'ime mmehie beberebe. Anyị adịghị eṅomi ya. Ihe o ji ka anyị bụ ka anyị wee ṅomie ya. Ohe Paul ji wasa anyị, be imitators of God. Ya ka anyị na-eme ka Chineke si eme. Ohe omere ji sị na akwụkwọ Matthew isi nke 5 amaokwu nke 43 ruo na 48. Ọ sị, zuo n'oke dịka nna unu nke bi n'eluigwe zuru oke. Ị hụrụ ya? Don't listen to anybody who will tell you that Christ is your righteousness. Then you go to kill and shed innocent blood, take people's wives with impunity, live in all manner of sin, sexual immorality, and so on and so forth. You are making Christ a liar and the minister of sin. Let those who names the name of the Lord depart from iniquity. You hụrụ ya? Anụmakwana ma mmadụ asị gị ị na-ebi ndụ n'ime mmehie, onwe ihe o mere na Kraịst bụ ezi omume gị. Onwe otu Kraịst ga-esi abụ ezi omume gị ma ọ bụrụ na ị na-ebi ndụ n'ime mmehie. Ị na-ebi ndụ n'ime mmehie sị na Kraịst bụ ezi omume gị, ị na-eme Kraịst onye ụgha. Eziokwu ha dịkwa n'ime gị. Ị na-emekwa onye ozi nke mmehie. Enyi, ikpe aka n'anya o. Ọ sị ka ndị na-akpọkwa ha Kraịst si na mpụ na omekome pụọ. Let those who names the name of the Lord depart from iniquity. Akwụkwọ ndị Galatian isi nke 2 amaokwu nke 17 ruo na 22. Galatians 2, 17 to 22. Yes, sir. Anyone who commits sin because Christ is your righteousness and you are under grace is committing an unpardonable sin. Making Christ a liar and a minister of sin. Onye ọbụla ihu na-ekwu ihe dị ụta na-agba ndị mmehie ume na-asa anwe ihe o mere na-ebi ndụ n'ime mmehie gbụrụ ọtọ na-aga na main road. Ihe ọzọ gị na-eme Christ is your righteousness. Akwa ukwu nduhie, ukwu si n'ala mmụọ. You know, when you bear false witness against your fellow man, you are liable to eternal damnation, let alone bearing false witness against Christ God. Mmadụ gbara mmụọ megide mmadụ ibe ya, ikpe ọkụ ala mmụọ ejidego onye a. Ma afụzi mgbe ị gbara mmụọ megide Kraịst, okwu ga megide Kraịst, ịkwa aka n'anya. Mgbe ị kwuru okwu ga megide Kraịst, gbara mmụọ ga megide Kraịst, who will then plead for you? Onye ga-ayịrọ gị ayịyọ? Christ is your mediator, is our mediator. Mgbe ị gbasa mmụọ ga megide, onye ga-ayọsịrị gị ayịyọ? Listener, ya wee zie enyi m onye na-ege m ntị. Enwere ihe mere m ji agwa gị sị, anyị ga-ajụ mmehie mụna na-anụ onwe si ahụ selfishness na sentiments na egotism. Mụna na-anụ onwe ọ dọọrọ otu selfishness. Otu ahụ ọ bụ ihe gbasara gị, ị na-emego dị ka ị protect ihe gbasara gị, gị hụ eziokwu gị sọbụ eziokwu. Mụna na ihe ndị a na-eduba n'ọkụ ala mmụọ gị hụ eziokwu ahụ ikesa ọ tọrọ gị n'isi, ị gaghasị ọwa eziokwu na ọ dị ụta Chineke mere m ebere, ma gị kwere nke bụ eziokwu. A nwere ike eji eziokwu ahụ zọpụta gị. A na-akpọ ya selfishness, sentiments and egotism. Ya bụ o wee dị mkpa ka mụ na gị wetuo onwe anyị naanị eziokwu. Bekee kpọrọ simple truth. Ka grace rụọ ọrụ na anyị kwere na amara, ka amara Chineke ahụ wee nweke rụọ ọrụ, ka amara nke anyị na-ekwusa, grace a anyị na-ekwusa ka o nwee ike na-arụ ọrụ. Mgbe na-esebe asị, amara agaghị arụ ọrụ. Romans 6 verses 1 to 7, verses 12 to 13, verses 14 to 15, Matthew 19 verses 6 to 19, Deuteronomy verse 5, 11 and verse 20. Ya bụ akwụkwọ ndị Rom isi nke 6 amaokwu nke 1 ruo na 7, amaokwu nke 12 ruo na 13, amaokwu nke 14 ruo na 15. Akwụkwọ Matthew isi 19 amaokwu nke 16 ruo na 19. Deuteronomy isi 5 amaokwu nke 11 na amaokwu nke 20. Ịhụ na ịgụọ ya ọ ga-agwa gị ihe ndị a niile. Anyị ga-anọgide n'ime mmehie, amara bara anyị ụba olo. Anyị ga-asị na
anyị nọ na amara sizie na iwu nsọ ahụ adịghị ire ọsị Chineke gbagbala anyị ga-asị na anyị nọ na amara na-ebikwa ndụ n'ime ajọ omume? Gụọnụnụ, my brother and my sister, let you and I be imitators of God. That was why he created us in his image. Ka mụ na gị bụrụ onye nṅomi Chineke. Ọ bụ ihe mere o ji kaa anyị n'oyiyi ya. Ana m ekwu Chineke kere eluigwe n'ụwa. Ana m ekwu Chineke kere ụbọchị asaa n'ime izu, ya bịa na nke asaa kwụsị. Ọ ihe mere mgbe ọ bịara n'anụ arụ, mgbe Kraịst bịara n'anụ arụ, yiri awụrụ anụ arụ, ya eme imitate God in all things. Ihe niile gbasara Chineke na-eme ka o mere. Ị ga-ahụ otu a Chineke kere ụbọchị asaa n'ime izu, bịa na nke asaa kwụsị. O ruo ala n'ụbọchị nke asaa, ị ga-ahụrịrị Kraịst na sinagọg. Akwụkwọ nsọ sị na ọ bụ dọktrin ya, kọstọm bụ dọktrin. Akwụkwọ nsọ sị na ọ bụ dọktrin ya, ọ ga-abara n'ụlọ ukwu Chineke n'ụbọchị nke asaa. Enyi, isi asị na-egbochi amara. Ị na-emekwe ka ọ wee dabara gị sutu oge. Kwukwe ọtụtụ nkọchukwu amalite na-ekwu eziokwu. Ghọtakwana ihe m na-ekwu na ọ bụ eziokwu, na-ekwu eziokwu ama na-adị. Ọ ya batara mgbe ọ bịara ụbọchị nke asaa niile, Kraịst ga-anọ n'ime ụlọ ukwu Chineke. Ọ sịghị na omenala ya ya ka o si eme, ọ naghị aghọ ọka. Ị na-eme ka o si eme. John 5:16-17. Ọ sị dọktrin Chineke bụ dọktrin Kraịst. Dọktrin Kraịst bụ dọktrin Chineke. Ịhụrụ ya? John 5:16-17. Ụbọchị ekpere, ụbọchị ụka, ị na-aga ụka ka ị na-anọ n'ụlọ. Chineke ma obi m, ọ bụghị ịga ụka ka o biri. Mana lee n'anya, Kraịst na-aga ụka, gbahụ ọ nọ n'anụ arụ inye mana gị ihe ọtụtụ, inye mana gị egzampụl na anụ arụ ga na-achọ Chineke na-aga. Ọ bụghị Chineke ga-achọ gị na-abịa ụbọchị ụka gị eje ụka, maka Kraịst na-agarịrị na sinagọg n'ụbọchị nke asaa. Ọkwa ịhụrụ ya ka ọ wee gosi okwu Chineke kwuru sị, site n'ụbọchị nke asaa ruo n'ụbọchị nke asaa, na site n'ọnwa ọhụụ ruo n'ọnwa ọhụụ, anụ arụ na-egbu mmadụ. Ekwe na ahụ ya na o si eti ihe ga na-anọ bụ Happy New Month. Ọtọ ụmụ Chineke taa jiri ndị ụkọchukwu mere Baịbụl, ha gụgodi ya na Baịbụl, ụkọchukwu sị ha hapụ ya, ha forget it, forget it. Ngwa ngwa ụkọchukwu ha bupụtara ya, onye ọbụla akọrọ ya ozugbo. Chineke mere ụmụ atụrụ ebere. Kwenyere ka ọ na-ewuzi taa, Happy New Month, Happy New Month. Lee na-agwụ Aịzaya 66:23. Site n'otu ụbọchị nke asaa na n'ụbọchị nke asaa, site n'ọnwa ọhụrụ, na anụ arụ mmadụ ga-abịa n'iru m kelee m ekele. Ekwenyere Igbo ya hụ na Luke 4:16 ka ị ga-ahụ ya. Ọ bụ dọktrin Kraịst na ọ ga-agarịrị ụka, ọ ga-egosirịrị onwe ya. Ọ bụghị anọ m n'ụlọ Chineke ma ihe dị mmadụ n'obi, abụghị ịga ụka ka o biri. A ga-aga ụka. Acts 17:1, Pọl esokwa ya, n'ihi na onye ọbụla kwere na Kraịst na-eme ka Kraịst. Pọl ga-agarịrị ụka n'ụbọchị nke asaa. N'ihi gịnị? N'ihi otu Kraịst si eme. Ihe eji kpọọ ha ndị otu Kraịst, ndị na-eso Kraịst. Ndị na-eso Kraịst niile, ha niile na-emecha otu ihe ahụ. Ihe eji kpọọ ha ndị na-eme ka Kraịst, ndị Kristian. Ka ị ghọta ihe mere eji akpọ ha ndị Kristian, n'ikpe ịmụ. N'ihi na otu ahụ Kraịst si eme ka ha si eme. N'ụbọchị nke asaa niile, ị ga-ahụ igwe ojii. Chineke apụta n'igwe ojii n'etiti ụmụ Izrel. Kraịst abịa n'anụ arụ, igwe ojii a na-egosi Kraịst. Kwe hụrụ ya? Pillar of cloud and pillar of fire bụ Kraịst ka ọ na-egosi. Ọ bụ eziokwu na a gbanwere ụbọchị nke asaa n'arọ 321 AD. Bugazie n'ụbọchị nke mbụ ndị ọwụ na Rom ka o mere. A na-ezo ya ezo, ọ bụ eziokwu pụtara ihe. Mgbe enwere ha na-akpọ matadọm, ogbugbu egburu ndị nsọ n'obodo Rom. Ndị ụkọchukwu ọtụtụ ndị ma nke ọma na onye kwu eziokwu amara ya amara, onye sị asị ya gbochie amara, na-ekwuzi eziokwu ahụ taa. Sị m na ọ bụ eziokwu na ihe m na-ekwu bụ eziokwu. Ya bụ ndị otu Kraịst ahụ, ọ bụrụ n'ụbọchị nke asaa, ị ga-ahụrịrị ha n'ụlọ ukwu Chineke. Kpatara o ji adịrị ndị Juu mfe ime ha arrest, maka a gaghị abịarịrị ụka n'ụbọchị nke asaa. Abịarazi egide ha, tụba ha na ịga mee ihe dị iche iche. Ị hụrụ ya? O ruo ụbọchị ị ga-aga ụka, gị sị ụka dị n'obi, nọdụ n'ụlọ, eti draft, azụ ludo, ga-agacha onwe gị n'iru Chineke. Ụbọchị ọbụla isi na ọ bụ emechazi ekpebe ya n'iru Chineke. Onwe ụbọchị ọ bụ Jizọs Kraịst, ịma na ọ na-agbanwe, onye oziokwu ndụ ọ na-agbanwe. O wee dị mkpa na ịgụrụ akwụkwọ Ọrụ Ndị Ozi isi 16 amaokwu nke 12 ruo 13, Acts 16:12-13. Ka m gwa gị eziokwu, ọkwa ịhụrụ ndị ụkọchukwu ndị a na-asị asị n'aha Onyenwe anyị, n'eziokwu ndụ ebere m na-emere ha, mana ọtụtụ aghọtawana na iji aha Kraịst asị asị ọ dị njọ. Na ya mere ka anyị hụ na anyị na-ekwu eziokwu, ka amara ha anyị kwere na ya wee nweke rụọ ọrụ nye anyị. Acts 18:1-4, ya akwụkwọ Ọrụ Ndị Ozi isi nke 18 amaokwu nke 1 ruo 4.
na amaokwu nke 26 ị ga-ahụ Priscilla na Aquila ndị Kristian ka ha nọ n'ụlọ ukwu Chineke n'ụbọchị nke 7. Onye ozi ndị Juu na-ekwu ihe dị n'akwụkwọ nsọ na-akụta ihe gbasara Kraịst mana ọ maara onye Kraịst bụ. Emechazie Aquila na Priscilla Aquila akpọkọta ya gbabazie si ya ebe ị gụrụ bụkwa na Kraịst ka ọ na-arụjere aka. N'ihi na gịnị mere ha gara chọọchị n'ụbọchị nke 7. Ị hụrụ ya, ndị otu Kraịst. Ị gaa na Acts of Apostles chapter 19 verse 8 otu aka ahụ. Ị hụ na no wonder Christ God said, be perfect as your God. Mr. Christian, Miss Christian, Mrs. Christian, are you doing otherwise? Do you bless or curse those who curse you? Ị hụrụ isiokwu anyị, ọ sị ka anyị dị ka onye nwe anyị, ka anyị bụrụ onye na-eṅomi Chineke. Ọ sị anyị na Chineke na-eme ka mmiri ozuzo ya na-esokwasị ndị ezigbo mmadụ, otu mmiri ozuzo ahụ na-esokwasịkwa ndị ajọ mmadụ. Kedụkwanụ maka mụ na gị Mr. Christian, onye Christian, mụ na gị agbọbịa Christian, mụ na gị onye nne Christian, mụ na gị onye nna Christian. Anyị na-eme otu ahụ, anyị na-eṅomi Kraịst. Anyị na-agọzi mgbe a na-akọcha anyị ka ọ bụ onye kọcha anyị, anyị akọcha anyị. If you do me, I do you, God no go vex. Mana lee ihe ọ sị na ya na-eme ka mmiri ozuzo zokwasị ndị ajọ omume na ndị na-arụ ya aka n'anya, zokwasịkwa ndị ezi omume. Listen, Bekee kwuru, be imitators of God, that's why he made us in his image. Kwehere, ọ sị ka anyị bụrụ ndị na-eṅomi Chineke, bụrụ ndị na-eṅomi Kraịst. Onye mere o ji ka anyị n'oyiyi ya. Kwehere Igbo ya sị gị, be angry and do not sin, just like our Christ God. Na anyị na-ewe iwe ka anyị ghara imehie mgbe anyị na-ewe iwe. Chineke anyị ji ewe iwe mana ya nwa ewe iwe ọ na-emehie. Ọ sị anyị webe iwe ka ya nwa si ewe ma anyị emehiekwala. N'ihi na o nwere ndị ga-abụ iwe bịa ha Jesus Christ of Nazareth, iwe bịa ha ha ala ọtụtụ ihe n'iyi, ha ekwu ihe ha si ekwukwala ekwu, ha ebibi ihe ha si ebibikwala ebibi, ha eme ncha, ha ekwu ife asịsị ekwu na-ekwu, ha mee nke asịsị eme na-eme. Ha kụwa TV, kụwa friji, kụwa fonu, kụwa elu, kụwa ala, gbuo mmadụ. Iji ọyọ sị gị n'ọnwụ na ya ṅụrụ obi ọkụ, ọ dị egwu. Ọ bụrụ na iyiri Chineke, ọ bụrụ na ị dị ka Chineke, ọ gaghị dị otu a. Kwefuru ndị na-abụ abụ sị ịdị ka Jizọs, ka m dị ka Jizọs, arịrịọ mbụ ka m dị ka ya, wee site na ndụ a welu na ebube, arịrịọ mbụ ka m dị ka ya. Ihe onye ọbụla na-adọ ka dị ka Kraịst, ka dị ka Chineke. Ọ bụ na gị dị ka Chineke, o nwere atọ iwe ga-ewe gị tigbuo mmadụ, kụwasị elu n'ala, tụtụrụ nwunye gị, tie ya eti, tụtụrụ di gị, chapụ ya ihe nchapụ, tụtụrụ nwunye gị, tituo ya ntitu, kurie nkuri. Ajọ gị sọ iwe n'ọnụma, iwe ekwensu. Onye na-adịghị ka Chineke, onye na-eyighị Chineke, ọ wụta ka ha si eme. Ha were egbe ha gbagbuo onye mmadụ dịka iwe wee na ha were aka tigbuo onye ahụ. Ụfọdụ ji wuru aka tigbusịa nwunye ha, tigbuo ụmụ ha, tigbuo di ha, atụba ha na prison. O mere ka onye nwụrụ anwụpụta olo. Lee ya na Matthew 5:44-48, Ephesians 4:26-27. Ọ sị gị wee iwe maka gị emehiekwala. N'ihi na ụfọdụ mmadụ na-emehie nke ukwuu mgbe ha na-ewe iwe. Ha ekwuo ihe asịsị ekwukwala ekwu, ha ekwuo ka asịsị kwuo, ha eme nke asịsị eme na-eme. Ihe ọma Jizọs Kraịst ebe ka ị nọ, ha ekwuo nke asịsị kwuo nke asịsị kwere, ha gafee oke ala n'ihi iwe wele ya. O nwere ike nọ n'ime ihe ahụ ọnwa abịa. Luke 6:27-28, ọ sị gozienụ ndị na-akọcha unu abụkwala ha ọnụ. Mana taa you do me, I do you, God no go vex na. Ọ bụghị na izuru ohi, ọ bụ na ile anya izuru ohi ahụ. Ofu nwaanyị ka nwunye di ya na-akọ ọnụ si ya na ụmụaka ọ mụrụ bụ onye ọzọ mụrụ ya ụmụaka ndị ahụ. Nyanwa abịa lee anya ma na ihe a nwunye di ya na-akọ ya bụ ọnụ na ọ bụghị ihe ya mere, ọ bụghị eziokwu. Ọ sịkwa na nwunye di ya na di ya bụ ohi ka ọ gara akọgbuo ya, ọnwụ ebe ahụ. Ekweghị isiokwu anyị. Mgbe ahụ nwaanyị ahụ ebere akwa si ya na o jizi di ya nwụrụ anwụ kọọ ya ọnụ. Ekweghị isiokwu anyị. Ọ ya kpatara ije na 1 Peter 3:9, ọ sị unu enyeghachikwere nkwutọ n'ọnọdụ nkwutọ, unu enyeghachikwere nkwutọ n'ọnọdụ nkwutọ, kama mgbe niile na-agọzi. Ihe ji kpọọ anyị bụ n'ihi ngọzi. Ị na-agọzi mgbe niile, a na-agọzi gị nwa. Onye yiri Chineke anaghị anụ mgbe niile gị na-abụ ọnụ, mgbe niile gị na-abụ ọnụ sị na iyiri Chineke eme gị gaa chọọchị asị man of God, a prophet, ụlọ gbadara m ịbụ ọnụ.
ọ bụghị etu Chineke si kwuo ya. If I be a man of God, iwe onye a na-abụ ọnụ. If I be a man of God, your family mkpochapụ asị. Be imitators of God. Ngwa ntị. Our Christ God is God of justice and mercy. Do you dispense justice? Chineke anyị bụ Chineke nke ikpe ziri ezi na obi ebere. Gịnwa mụ na anyị na-egosi ikpe ziri ezi. O nwere ụzọ ị ga-esi anyway you can be a true child of God when you despise justice and mercy. O nwere ụzọ ị ga-esi abụ ezigbote nwa nke Chineke mgbe ị na-eleda ikpe ziri ezi na ebere anya. O nwere ụzọ idebe nwe ikpe ziri ezi. Gị hụ ikpe ziri ezi gị gbagọọ ya, gbagọcha ya bambam. Asị ncha ịmakwana ihe abụ asị o, ịmakwana ihe abụ ezigbote asị. Gị saa anya mmiri gị sịchasịa gị so na ọ bụ eziokwu gị wee gafere n'ụzọ asị nwere ka ị na-agafe ọ ya echite gị. Ịhụrụ ya? Nwere ụzọ ị ga-esi abụ ezigbo nwa nke Chineke mgbe ikpe ziri ezi na-adịghị n'ọnụ gị. Gị hụ gara gburugburu ahụcha ọnụ nnụnụ a na-achọ ebe o si eri nri. Onye eze birikpe ndị a na-eze birikpenụ ahụ eziokwu a na-awụgharị ya maka ihe ndị a na-eweta ọnwụ. Maka ọ na-eweta ọnwụ ihe meta ọtụtụ mgbe ọ na-ara ahụ gị hụ ndị ma ndị eze ma ndị a na-eze ma ndị ugbo polisi ma ndị amị ma ndị olu ma ndị ala ma ndị jọji. Onye mere ji sị be holy for I am holy. Ya bụ dị nsọ maka na m onwe m dị nsọ. Onye mere ji sị Chineke sịrị anyị be holy for I am holy. Ya bụ anyị dị nsọ na ya nwa dị nsọ. Ya bụ for without holiness you can't make heaven. Leviticus 20 verse 26. Akwụkwọ Leviticus isi 20 amaokwu nke 26 na 1 Peter 1:14-17. Ya Peter nke mbụ isi nke mbụ amaokwu nke 4 ruo 7. Ịhụrụ ya? Matthew 5:7. Ịhụrụ ya? Isaiah 56:1-2. Ya akwụkwọ Isaiah isi nke 56 amaokwu nke mbụ na 2. Lanya, gịnị na-eme ka holiness? What makes holiness? Ihe na-eme ka mmadụ bụrụ onye dị nsọ bụ irube isi nye okwu Chineke, obedience to the word of God and commandments of God. Ihe na-eme ka mmadụ dị nsọ. Ọhụrụ ya mgbe Chineke kwuru na na-enyewo ndị ya mgbidi Jeriko, nwaanyị akwụna eme ka ọchọ Chineke pụta ihe. Ịhụ otu ọchọ Chineke si mee ka nwaanyị abụrụzi onye nsọ. Irube isi n'okwu Chineke na ọchịchọ Chineke na-eme ka mmadụ dị nsọ. Ihe na-eme ka mmadụ dị nsọ bụ ọchịchọ Chineke, okwu Chineke na-edo onye mmehie nsọ. Nwaanyị akwụna abụrụ onye nsọ. Ịhụ Mary Magdalene ka o si bụrụzi onye nsọ mgbe o mere ka ọchịchọ Chineke pụta ihe. Ya ịhụ ka nwaanyị akwụna na-agba ochie Rehab na Mary Magdalene na-agba ọhụụ. Ịhụ ihe ha mere ka Mary Magdalene si bụrụzi onye amụgharịrị ọzọ ka n'ihi o mere ka ọchịchọ Chineke pụta ihe. Ma ndị ka esi na ha bụ born again, ya bụ ndị apọstọls, ndị bụ born again. Judas ọkwa apọstọl ka ọwụ. Judas ọkwa otu n'ime ndị ozi 12 ya laa n'ihi imegide ọchịchọ Chineke. Ma nwaanyị akwụna bụrụ onye azọpụtara n'ihi na ọ hapụrụ uche Chineke ka ọ pụta ihe na ndụ ya. Ịhụ na ya? Joshua 2:1-24. Akwụkwọ Joshua isi nke 2 amaokwu nke 1 na 24. Joshua 6:22-26. Akwụkwọ Joshua isi nke 6 amaokwu nke 22 ruo 26. Hebrew 12:14-16. Ma ọ bụghị ndị dị nsọ ị ga-ahụ Chineke anya. 1 John 2:15-17. Onye na-adịghị eme uche Chineke na-akụ aka na tipa bụ aja. Onye ahụ abụghị onye na-eso ụzọ Kraịst, ọ bụghị onye na-eṅomi Chineke. Let you and I be imitators of Christ God. That was why he made you and I in his image. Ka mụ na gị na-eme ka Chineke n'ihi ọhịa o ji ka anyị n'oyiyi ya. Ephesians 5:1-2. Ndị Efesọs isi nke 7 amaokwu nke 1 ruo na 2. Na Genesis 1:27 down. Akwụkwọ Genesis isi nke 1 amaokwu nke 27. Brethren, bekee kwuru, nwanna m, mgbe anyị na-eme uche ya na-ebu ụzọ achọ alaeze Chineke na ezi omume ya, onye ga na-ahụ olu ebube na ọrụ ịrịba ama. Hebrew 2:2 gbatuo. Matthew 1:14-15. Ya akwụkwọ Hebrew isi nke 2 amaokwu nke 2 na akwụkwọ Matthew isi nke 1 amaokwu nke 4 gbatuo. Ịhụrụ ya? Lee ọrụ ebube a na ọrụ ịrịba ama. Nwaanyị bịara program a mana ọ bụghị onye chọọchị anyị ọ bịa program n'oche okwu nke ndụ kweta na okwu a bụ eziokwu. Ịhụ na ọ gara ụlọ ọgwụ ka o leta mmadụ n'ụlọ ọgwụ wee hụzie nwaanyị ime megoro 3 days isi nwa apụtara ma ọnụ nwa n'uwe. Nwaanyị a wee sị ha biko ha hapụ ya ka ekpere nwa ka nwaanyị ahụ ekpere. Asị ya ngwado na ha eme n'ihe niile ha nwere kama ndị nọọsụ ma dọkịta. Nwaanyị ewepụta olive oil o ji bịa program
gechi okwu Chineke, ọ sị ha this is the word of God. Na ya gechiri okwu Chineke, na ya jikwa n'olive oil ga, na ya gechasị okwu Chineke wee kweta na ihe nna ekwu na ọ bụ eziokwu, ka ya mee apply okwu ọnụ Chineke. Ya wee bido prichiere nwaanyị ahụ dị ime ihe ndị na ọ nọrọ, were eziokwu mmanụ olive ahụ tee ya n'afọ. Enyi si ya ngwa mepee ọnụ ya. Enyi nwata nwaanyị alawa drọp adreesị ya. Ka ọ drọpụrụ adreesị ya, tupu ọ na-alarule nwaanyị amụọna. Ike ọchịchịrị ha jichiri nwata nwaanyị enyefe. Akpọba ya na fon anaghị enweta ya. Mgbe emechazị ya bịa hụ miss calls 6 na fon ya, kpọghachi azụ. Ha sị ya bịa na ebelebe egbuone na nwaanyị ahụ na ọ mụọna. Ọ sị gịnị? Asị ya na nwaanyị ahụ na ọ mụọna. Nwaanyị ahụ wee wulie elu n'ọṅụ wee tie, I will serve you God who made WDS. Ọ bụkwa memba. Ọ sị, I will serve you God who made WDS. Ọ jọsị bịa program o. Nwaanyị wee tibe na ya ga-efe Chineke a. Ha! Ọ ya ka anyị ga-efe. Ọgbachi n'ụlọ ọgwụ jupụta n'otuto. Ekweghị isi okwu anyị. Ike wee kwụrọta ọgwụ ya. Nwaanyị wee sị nọkwa na ya abụghị onye memba, nọ na ya ga-esi okwu Chineke kweta na ọ bụ eziokwu. Mana orikwu oto Chineke ọ kọkwara ihe ọ kọkwara nke ọma. Ịhụ na nwoke a nwere nwanne nwoke nọ na stroke afọ 3. Ihe niile mere ka o nwere onweghị isi. Mana ọ na-agbọgoro ya bịa program. Mana ọ bụ memba, ọ na-agbọgoro ya bịa program. One gracious night. N'ime ụbọchị ndị ahụ o nwere ka ọ bịara o ji olive oil si bịa nọcha okwu nke ndụ. O wee sị ka Chineke a ka ya lelekere Chineke a. O wepụta gwa ma nwanne ya sị ya na Kraịst Jizọs Chineke nke Chineke na okoro ụbọchị 7 n'izu bịa na nke 7 kwụsị. Na okwu ọnụ ya mere ya, na okwu ọnụ Chineke mere ihe ndị ahụ niile. Na okwu ọnụ ahụ kwanụ ka ya ji na-ekwukwasị ebe ọ bụ na eme elu ala akwụrụ akwụrụ, na ya ji okwu ọnụ ahụ na-ekwu n'elu stroke a ka o wee nwee ike, ka okwu ọnụ ahụ ka ya na-ekwukwasị n'elu stroke a ka ọkwa wee nwee ike gagharịba. Mgbe o kwuchara ya, gbacha ya okwu Chineke, ya ete ya mmanụ dịka ọ dị n'akwụkwọ Mark isi nke 6 amaokwu nke 12, Mark 6 verse 12 down. Enyi o teghị aka nwanne ya ahụ emegharịma ahụ ya nọdụ ala. Obodo agbabia abụọ. Enyi ya na magbago ihe mere na ndụ. Onye ahụ na-akọrọ ya ọsọ obodo agbabia abụọ sị ọ gịnị dị ha. Ọ sị ya gụba ha sị na ọ bụ okwu ọnụ Chineke, na ọ bụ preaching ya getere na program ya gara na WDS. Ọ ya ka ya kwuru na ya kwenyere, mana ya ekwenyesịla ike karịa na ihe ndị a niile bụ eziokwu, na okwu ọnụ Chineke na bụ ya bụ ihe na-agwọ ọrịa. Ọ bụ eziokwu na okwu ọnụ Chineke, ihe na-ekwu ya word of God, okwu ọnụ Chineke. Ọ bụghị mmanụ, ọ bụghị olive oil, okwu ọnụ Chineke. Mana ịhụnanụ our contact dịka ọ dị na akwụkwọ Mark 6 verse 12. Ọsọ otu aka nwanne ya nwoke na stroke afọ 3 ji nwere onwe ya. Onye a bịara n'ọfịs m na-akọ ihe a. Nwesị ya ọmụwa bụ ebe a, abịara m ebe a, ya sị mba. M hụrụ ya anya, ya sị mba. Mmụọ onye ọ bụ, ya sị mba. Onye mere ihe a? Christ Jesus, Christ God. Enyi, ka anyị bụrụ ndị na-eṅomi Christ, ka anyị bụrụ ndị na-eṅomi Chineke. Anyị mara otu ahụ o si eme, anyị jisike na-eme ya ka anyị wee keta ndụ ebi ebi. Onye ọbụla nke na-adịghị eṅomi ya agaghị eketa ndụ ebi ebi. Onye nwe anyị gozie unu, debe unu ugbu a na mgbe niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ịkpọọ maka ịchọsị ihe ndị dị gị mkpa 081 550 38909 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 ya 070 30 25 7755. Onye nwe anyị gozi unu. Mgbe ọbụla m na-eme ka Chineke, ka anyị na-eme ka Chineke, ọ sị anyị mee ka ya, ọ sịrị anyị mee ka ya. Ịnụ ihe m gwara gị, Chineke sị anyị mee ka ya nwa, anyị dị perfect ka ya. Ọ ihe ọ chọrọ ka ngosi Chineke bịakwasị m n'ụlọ, ka anyị were eziokwu na-aga ma ka emere anyị amara. Ọ ihe a ga-eme ka amara rụọ ọrụ anyị ọrụ. Udo dịrị unu. Amen. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe ome ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life WDS World Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a.